Akwụkwọ Ezras nke abụọ isi nke 14. Lee, o ruru ụbọchị nke atọ, anọdụrụ m n'okpuru osisi oak. Lee, olu si n'otu osisi dị nso m pụta, sị, Ezras, Ezras, Onyenwe anyị. M wee bilie n'ụkwụ m n'ime osisi wee gwa Mosis okwu mgbe ọ gwara m, ekpughere m onwe m zitere ya. O dupụtara ndị m n'ime ndị m nọ n'agbụ Ijipt. M kpọtara ya n'ugwu Saịnaị, ebe m debere ya n'ebe m nọ ruo ọtụtụ ụbọchị. Agwara m ya ọtụtụ ihe dị ebube, gosikwara ya ihe nzuzo nke oge na njedebe nke oge. Enyere m iwu n'ihu ọha, ihe ndị a ka ị ga-ezo. Ugbu a ọ na-asị, ị ga-ekwusa ihe ndị a ka m na-agwa gị. Debe n'obi gị ihe ị nụrụ, n'ihi na ị ga-abụ onye ị hụrụla. Ọ napụtakwara nkọwa ndị a n'aka mmadụ. Site ugbu a gaa n'ihu, ị ga-ebi n'ọkpara m na ndị ahụ ndị dị ka gị ruo mgbe oge ga-agwụ, n'ihi na ụwa efuola ntorobịa ya, oge amalitekwa ịka nka, n'ihi na e kewara oge ahụ ụzọ 12. Akụkụ 10 ya apụọla, ọbụna ọkara nke otu ụzọ n'ụzọ 10. Akụkụ abụọ fọdụrụ mgbe ọkara nke otu ụzọ n'ụzọ 10 gasịrị. Ugbu a, hazie ụlọ gị nke ọma, dọọ ndị gị aka na ntị, kasie ndị dị umeala n'obi n'etiti ha obi, ma kụziere ndị maara ihe. Ugbu a, ji ndụ nke na-ere ure, hapụkwa echiche nke anụ ahụ. Tụfuo ibu arụ nke mmadụ n'ebe ị nọ. Wepụ ọdịdị adịghị ike gị ugbu a. Wepụ echiche ndị kacha njọ nye gị, ma mee ngwa ngwa ịgbapụ n'oge ndị a. N'ihi na ihe ọjọọ ka njọ karịa nke ị hụrụla ka ọ na-eme mgbe nke a gasịrị. N'ihi na lee ka ụwa ga-esi ghara ịdị ike nke ukwuu n'ebe ndị bi n'ime ya nọ, site n'oge ochie, nke na ihe ọjọọ ndị ọzọ ga-adị. N'ihi na eziokwu ga-apụ n'onwe ya n'ihu, agha ga-adị nso. N'ihi na ugbu a, ugo ahụ ị hụrụ n'ime zaghachiri wee sị, ka m kwuo okwu n'ime Zayọn n'ịgba ọsọ ịbịa. Mgbe ahụ, m ga-anọnyere gị, Onyenwe anyị. Lee, m ga-aga dịka i nyere m n'iwu, ma dọọ ndị dị ndụ ugbu a aka na ntị. Mana onye ga-adọ ndị a ga-amụ ma emechaa aka na ntị. N'ihi na ụwa dị n'ọchịchịrị, ndị bi na ya enweghịkwa ìhè. N'ihi na e tiela iwu gị n'ọkụ. Ya mere ọ dịghị onye maara ihe ị na-eme, ma ọ bụ ọrụ ndị a ga-eme. Ma ọ bụrụ na ahụtawo m amara n'ihu gị, zitere m mmụọ nsọ. M ga-edekwa ihe niile e mere n'ụwa kemgbe mmalite, ọbụna ihe ndị e dere n'iwu gị, ka mmadụ wee nwee ike ịchọta ụzọ ahụ, ka ndị ga-ebikwa ndụ n'ụbọchị ikpeazụ wee dị ndụ. O wee zaa m sị, gaa kpọkọta ndị mmadụ, gwa ha ka ha ghara ịchọ gị ruo ụbọchị 40, ma kwadebere onwe gị ọtụtụ mbadamba ihe. Burukwa Sariel, Debriel, Selemai, Etanọs na Asel, 5 ndị a dị njikere ide ngwa ngwa. Ma mgbe ahụ bịa ebe a, m ga-enwu oriọna nghọta n'obi gị, nke na-agaghị agbanyụ ruo mgbe ihe ndị ị ga-ede ga-agwụ. Mgbe ị nọ, ụfọdụ ihe ga-apụta ìhè n'ihu ọha, ụfọdụ ihe ga-enyekwa ndị maara ihe na nzuzo. Echi n'oge a, ị ga-amalite ide ihe. Mgbe ahụ, ọ pụrụ dị ka onye o nyere iwu, wee sị, ndị ga-anụ ihe, ndị Izrel, nna anyị ochie m niile. M wee kpọkọta ndị niile na-achọ ndị mba ọzọ na Ijipt. Ha bụkwa iwu nke ndụ, nke ha na-edebeghị site n'ebe ahụ. M wee lata ha mgbe ahụ nke unu onwe unu mejọrọ. E nyere unu ka unu bụrụ ihe onwunwe, mana unu onwe unu na nna nna unu emeela ajọ omume. Unu edebeghịkwa ụzọ ndị Onye kasị elu nyere unu iwu. N'ihi na ọ bụ onye ikpe ziri ezi n'oge kwesịrị ekwesị. Ọ na-arụ unu ihe o nyere unu. Ugbu a unu nọ ebe a, ndị ikwu unu nọkwa n'etiti unu. Ya mere, ọ bụrụ na unu ga-achị nghọta unu,
ma nye obi unu ntụziaka. A ga-echebe ndụ unu. Mgbe ọnwụ gasịrị, a ga-emekwa unu ebere. N'ihi na mgbe ọnwụ gasịrị, mgbe anyị ga-adị ndụ ọzọ, mgbe ahụ aha ndị ezi omume ga-apụta ìhè. A ga-akọkwa ọrụ nke ndị ajọ omume. Ya mere, ka onye ọbụla ghara ịbịakwute m ugbu a. Achọkwala m ruo ụbọchị 40. Kpọọ m ndị mmadụ dịka o nyere m n'iwu. Anyị wee pụọ n'ọhịa, wee nọrọ ebe ahụ. O wee ruo n'echi ya, na lee, otu olu kpọrọ m na-asị, Ezras, meghee ọnụ gị, ṅụọ ihe m ga-enye gị ka ị ṅụọ. Emeghere m ọnụ m. Lee, e nyere m iko zuru ezu. O jupụtara na ihe dịka mmiri, mana agba ya dị ka ọkụ. Were ya ṅụọkwa ya. Mgbe m ṅụchara, obi m kwuru nghọta, amamihe wee tolite n'obi m, n'ihi na mmụọ m na-echeta ya. Ọnụ m meghekwara. Ọ dịghịkwa emechi ọzọ. Onye kasị elu nyere ndị ikom ise ahụ nghọta. Ha wee dee ihe ndị a gwara ha n'ụdị ihe odide ha na-amaghị. Ha wee nọdụ ala ụbọchị 40. Ugbu a ha dere n'ehihie. Ha riri achịcha n'abalị. Mụ onwe m ekwughị okwu n'ehihie. N'abalị, ejideghịkwa m ọnụ m. Ya mere, n'ime ụbọchị 40, e dere akwụkwọ 94. O wee ruo ụbọchị 40 ahụ zuru. O wee ruo mgbe ụbọchị 40 ahụ zuru, onye kasị elu gwara m okwu sị, akwụkwọ mbụ i dere, bipụta ha n'ihu ọha. Akwụkwọ mbụ i dere, bipụta ha n'ihu ọha, ka ndị kwesịrị ekwesị na ndị na-erughị eru gụọ ha. Mana debe 70 ikpeazụ ka i wee nye ha ndị maara ihe n'etiti ndị gị. N'ihi na n'ime ha ka isi iyi nghọta, isi iyi nke amamihe, na iyi nke ọmụma dị. E mere m otu ahụ.